Agwu, naturally, in Igbo Nri, spirituality, we are influencing the present Igbo spirituality. Afambo principal Nyeso, our chairman committee, ndị na-eme Agwa, ụlọ chairman ndị na-preserve culture and tradition of Ori, a na-akpọ Omenala Association. Nasụrụ m egwu asụ donu mma, ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ. Ya bụ kwụsịrị ike rinne. Agwu were deity, a na-observe within a period between June and July in the Gregorian calendar. In the lunar calendar, ọnwa ise, ọnwa ahụ tụọ agba na ọnwa agwa tụgo. Ọnwa agwa ahụ tụrụ anyị ji mebe agwụ a anabago ka onye ụzọ maka ọnwa ọzọ ya atụrụ. So n'ọnụ na ọnwa ahụ ka anyị ji emedi celebration wee fela agwụ goodbye. Naturally, agwụ na onwe onwe spirit dị connected with prophecy. A na-afụ ndị nwere as a generation of priests. So that authority of priesthood, the inborn n'ime onye Igbo ọhụrụ now, so to say, maka even ji azalo the custodian of Igbo culture and tradition, but not kuzini these values introduce ndị Igbo niile n'ime. So na Agwu ahụ na they responsible for that priesthood prophecy na esogawa Agwu. Agwu bụ ụwa mmadụ, enwe okolo agwụ, nwa agbọrọ agwụ. Ụfọdụ na-eche na agwụ ụsọ dibịa. Mba, onye ọnanya ndụ nwere agwụ, nwoke ọbụla nwaanyị ọbụla nwere agwụ. Na onye dozie agwụ nke ọ kpatawara ya ihe, onye edozire nke ọtara ahụhụ. Afọ mbụ Chukwuemeka Eze ọmụ wee eze mmụọ eke. N'ụbọchị nke taa etu o si wee jaa ya mma, ndị ụmụnne anyị si ebe si n'iche bata, ndị ikwu na ibe anyị, ndị enyi anyị, na ụmụ anyị ebe ọ na ha si wee bata pụtasie n'udo na ọṅụ wee na-ahịa maka omenala nke anyị na-eme taa. Ọ bụ etu ndị nna nna anyị kwasị eme ihe ọnya ka anyị gbadoro ọkpa wee na-emekwa ka ọ wee na-aga n'iru. Odogwu ezomọgụ ogene mara m ọnụ. A sị m ijebe ije awele. Ịma na ịdị ka mkpume ụmụazị nri niile ebe onye anọ na ma ndị nọ Europe ma ndị nọ America ma ndị nọ Asia, ha niile join up. Ụfọdụ nọ ha na-eri agwụ nke otu anyị si eri ebe a. Ọ ya eji wee malụ. N'aka mmọnwụ niile dị na Nigeria na ọ njirimara obodo, iwe eji malụ ndị Igbo, iwe eji malụ ndị Nri. Agwu na-ebute not just the spiritual awareness, Agwu na-ebute from a good luck, brings a lot of good things. So the normal traditional thing back in the days, a period young people gather and enjoy themselves massively with expectations of the harvest in the front. Onye ka emecha sị na agwụ ovute anara eliche nke ovute ọzọ. Anyị nwere ebe ekpere na agwụ anya n'ime anyị na agwụ ka anyị eme. Anyị mechie agwụ, anyị eburu ngozi dị na agwụ, progress ya na agwụ bụrụ the unity n'ọnya ka mkpa. Ibe nata karịrị maka na ibe anyị na-eme ya kwa arọ. Wee na-asị na ndị niile bịata ibe ji wee nata ibe anyị eji na ya agbanarị. Ibe anyị na-eme bụ agwụrị, ọ na-agbanarị Krismas. Ọ bụ nwa uke nke n'ala anyị wee mee ihe tata wee were obu agwụrị wee na-ala. Si egbochi na nwa ebini na ọsọ ka o ji arị. Si ekwe n'ome nka bụrụ arịrị n'aba mmụọ. Ihe dị iche dị n'iru enwe n'ọnọgụ. highlifeng.com
Diga a poquito de verdad. Excusa. Entiende, excusa. Yo pago el patagono. Entiende yo. Diga a fondo yo. Ina de verdad, excusa. Diga a fondo. Diga me que marangia que me popular. Diga a fondo que está. Diga mo. Remember the number. Maybe you don't remember the number. So, orderly, Andrea, my boy, I am in charge. The DPO himself, Vanocha, on the bar, live and direct. So, I will be right back. Baby, can. It was I didn't like, I'm not going. Because I wouldn't move my car. People are still coming. I don't think they are my banana. I don't church. I don't think you know that. We also what you say. Me. And other personalities Eta also Galo Akogo the Tanama was one of our bishops. But the name of one of our bishops and for my bishops, Adidas will go back here. All of them. Balloon. I make it sure. Now money will be presented. And all very young.
Okay, senior no. What I will honor in the person of Ezafia Oba Boniface only I'm sorry Oba Chukudi only Onyamabo only represent Jesus Christ that time being the chairman Onyamabo isi that time yes so Open Abata I can make I need an Abatia Opian this year 25 Opian this year 26 Opian this year I on the bank of Venetian at 23 Grand Kumakia I can put Chawa if I should go on your prince the back holding Yaka so in other now I see the bogey, bossy and carry a bogey on Jerry. So, no, I are there, man. You will surrender, baby. My great child will be there. Oh, child, yes, I answer the arrival of the President because of the preaching and now I was a very the President General.
Marcelo Chala. Mbabili, every engineer, he can't get them out. Before you ask him now, for who you get him more than many years for the week. Sir, Opasa, Romanus, Obi the guy can leave. Never that vision and work as a model. Yes, the best vision I've ever seen. The best. But the marriage is also but the young be there. The best vision I've ever seen. Opasa, I can't get Sir, Opa Romanus. Good name is better than married. Malaysia. The government, please. Government. Before you run and say no government, I present to you the General Officer of Education, the great Tommy. In the building, the incoming. Comes 2027. I see the gate Abuja. The gate of Kanye. I'm on the way to stop here. Please allow him. China Mesa can believe. They are returning the apple. Check out that would you check. I didn't change. Yes, I'm best at the Abatago. The Awaka Pond, without a vision. Because Gavian, I'll go better. I don't say you're like it. We are doing. Over there, like the colors. I get it. Get it all. Lola Professor Bika get it. I don't want to. Let me wine. To go away. I don't do it. I get it. When they get always have the Abatago. Here I do my can. I don't know Zuma Batala. My lobby think here on the because I got to go His Excellency Golum. The man who has I got a volume show. Even for Colombia, even for our ashes. On the volume and iron. Yes, my dear wife, love her Professor Bika. Let us start. Here you go, please. They are Ona like you go now here, make a chuku pollution. Nabia. Makia. Kai you when they play video. Makana we to the play video one in our chuku. You can get it also. Oh, you can get it.
Jesus. Ọ bụ n'ike na ọbara Jesus. Onye nwe anyị ekene gị. Oge akara aka elugo. Ị ga-abịa ka ị were ọnọdụ n'ime anyị. Ife anyị na-eme bụ omenala. Ama m na ị ga-echekwado anyị, duo anyị. Onye ọbụla ga-akpa aghara wepụrụ anya n'aha Jizọs. Anyị ga-eme omenala otu a nkwu ka ọ ga-adị site n'afa Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Onye ọ na-anọziara ana kịta ndị iri aka na-eme ụnụ chiama na-emegola anyị emele o mepego ọnọdụ ife ọzọ anyị ga-emezi na-abụ ịwa ọjị ka ewere ọjị nye vileji si dị iche n'iche enyego ọbụla na uru ọjị obe agụ na akwụkwọ anyị ka ma uru ọfọdụ ma dị oge oke enyegokwe ndị nze tinye ndị nze nye ndị ọba ofu onye n'ụbọchị nke taa etu o si wee jee anya mma ịfụrụ ka anyị bido n'ụtụtụ ọ dịka mmiri ọ ga-ezo mana Chineke wegolo ọnọdụ o wee na-ebunye ekene na-enye ekene n'ụzọ pụrụ iche ndị ụmụnne anyị si ebe dị iche bata ndị ikwu na ibe anyị ndị enyi anyị ndị ụmụ anyị ebe ọ na ha si wee batalụcha n'udo na ọṅụ wee na-ahịa maka omenala nke anyị na-eme taa. Ọ bụ etu ndị nna anyị fasi eme ihe ọnya ka anyị gbadoro ọkpa wee na-emekwa ya ka ọ wee na-aga n'iru wee na-ekene ya taa na mme niile anyị ga-eme taa ga-aga mma ka ọ nọnyela anyị ka ọ gaa ọfụma nwere onye ga-emelụ arụ ndị niile bịara ọgba ha eji wee na ga-amakalị nke fa ji wee bịa anyị na-ekene ndị ọganizing kọmitii etu taịmụ niile unu wetara wee na-eme ife a na-eme Chineke akwụ unu ụgwọ ma chairman anyị nọ ebe a anyị na-ebunye ya oke nnukwu ekene ịgọzibie ife abụọ ebumnuche ya emechago eri eme ọgwụ mere chibenye bụ ọnọdụ so na ihe emeri ya n'isi ife ndị a na ife ndị ọzọ anyị bụcha ka a na-ayọ site n'afọ Jizọs Kraịst onye nwe onye nri biko onye isi dịka the chairman of the committee si wee kọwalụ m ịma na ya rịba mara ya taa ọba eze afịa asị na ọka igwe anyị okwu the incoming nri ekene m unu anyị ga-agbapụ ya ọsọ event a bụ ife anyị na-eme I follow the presence of Isaac Wosu. Special prayers and the strengthened the address of the chairman, others out there, that's my report. The President General, the Beggar Belekene Yabuna, who are the chairman of this committee today? When I saw you, I couldn't learn. Agwu ka a na-eme agwụ bụ our tradition ọgwụ ka anyị na-eme ife sie na-ebiga ife eji akpọ ịnọ n'ebe a observe for well after one hour ị ga-ahụta ife eji chọ ọ dị na asị na ife agụ ji adị ile dị ya na mbọ ife anyị ji asalụ the generation of priesthood we go observe for
why, and how. So I say you're welcome. And I won't take more time to also appreciate the before the person. And I gave me but with the want of time, before the end of this event, I'll see the time to vocally publish the names of those Onwa Agwu Nri 2026 possible. And onye nọkwa n'aka dị na wọta oburu ụzọ maka onye waka ọzọ tụọ ha na-agbachikọ in a meeting chaired by him Muslim never anya ask me a woman Muslim never. So because like I said earlier, there were 1 or 2 degrees that have actually came from them. One of my God in this arena and actually there were special instructions from 32 security officers. And you're not sure how to do so we don't want to get in this arena so that only Nigeria can actually understand what we want to show. We don't want to show the Nigeria but as all our culture, all our tradition, all the good and all the very aggressive. The GDA Maru. I once more say thank you. And thank you so much for those people that made this event possible. The list is so long this year. But before the end of this section, after the prize giving, I will start from Oba Ezafia and mention the names of the people that made this event possible. Thank you. Ugwaiji Oyemeli favor is to say thank you. So I will briefly and very fast. I beg for 5 minutes to still repeat what I said I would do earlier. I will do later. I've been my Bible, I will believe in that or the possible. Realistically. Ekene Moba Ezef Akego on our walk out Buluzo. He is the first donor. Former Kebujowa Gerika is very better. Say no ego thank you. Ekene Mo Papa Idigo. I run out go to speed na try. Mwe kenekwa odi mmadụ dịka Chief Martin Sonwara, Ide Ameola, Emmanuel Ogonu, I can over Ben Madiche, Kene Roka Abodele, I can Oba Solomon, Chibo, Oba Uzere. I can about Chief Innocent God, I can Chief Tony Asso, Kabila, I can Enzu Wulu, Chief Moses Senjua, I can also the Chidifai Okonkwo Kenekwasira Oba Chikeloba Udezuo Aikeme Ozombu N'Enugu Elijah Onyawa special guest of honor Obodo Liver and Sieke Aikeme Chief Obi Arugoji
ofu ngwa na akere ndị chọrọ ebe eze grade na va zalo anyị kene chief Chibuzachukwu ọzọ ugo akọ mmiri anyị kene Pius Obi dị ike kenesie ya ike anyị kene injinia Ifeanyị Ọba anyị kene ọba Larry Egwu n'ife Ochendo ọba Ochendo anyị kene Charles Ndagbo Bishop ọzọ onye ọma jide aka ọma jide ya dịka etu ọka anyị kelekwanụ igwe kredo na-ama mbe biko ịdụrụ afọ ahụ ya just get to me we still appreciate you ndị adị na-akpọrọ afa bụ ndị melu na ife ị na-afụ this year the possible biko agwere ekele ya sị na-ekene dike na nke ome biko o ji eme ọzọ adị ya Robinson Chigbo biko anyị kere eva you can do a lot of colorful publicities AI videos video running things that will cost a lot of money to do how this one to go and Baba they promote this event long before the date of the event. Because the chairman of this occasion always have an altar. And Igbo niile onye ahụ na-afụ ebe a ọ obele nwa maybe ka anyị wee nọrọ na tebụl a mana ọ onye nwere ezigbote obi sọ mmadụ o nwere ihe nji value mmadụ in life ọ bụrụ your children maybe you are trained in UK, you are trained in America, you are trained in Dubai, but what I value human being, how have you impacted in your town? How have you impacted in people? This our brother, Obez Afia, is 1 in a billion. Yes, Nanya Kanyi on a day House of Rep, but now our future governor. And all the future governor of Anambra State. Obidona Lolo, Oweria, Obu, Nemi, and Madaka, Najan Banini, Makaja, Epido, no one did 100 years, no one did 90 years. Manonia, and I respect the Kalyan did 100 years. Sorry to tell you people that for those who are older, but I have to tell us the way I feel. Our PA, campaign DG, already the DPO, our NSDC commander, also, I'll make it because the chairman organizing committee, I kept one in Abakana, okay, we're there. If I can move over there, okay, I know another one. My DPO. Once the DPO is always the DPO. You're welcome, man. Nobody never. Those and make a new also you go. Also,
n'aja biko ọzọ mmadụ alụnụ ndị ọfịsas niile village chairman biko ọ ga-esi eme ya dịka anyị si biko n'okwu ife ndị nna nna anyị farafụrụ anya anyị gba mbọ na-eme ya so ana m ekene the organizing committee ha mega ọfụma ekene ndị niile wetakwana ego wee na-azụ na emebasi weta na ọ ga-abụ mmaji mmaji Jizọs na-emo ndị niile gbalụ mbọ wee bekasịka nọnyere anyị dịka anyị si kwuo n'ọjị dịka anyị si kwuo n'okwu ma chairman anyị si kwuo ekwukwe ọ bụ unu ga-eji wee amakali ka unu ji wee bịa nri dị nsọ onye ọbụla bụ ezigbo onye nwa afọ nri anara anọ n'ebe a na-eme aja ife ebe a na-egbu mmadụ maka na o nwere ife eji mmadụ ime nri and every man is a spiritual man and that is why anyị ejiri etinye aka na aja ife maka na itinye aka na aja ife ọ ya eme affect ya generation ya tọọ bọọ so na ka anyị nọ ebe a onye ọbụla ya egwu mee ife egwu ime egwu nwa aṅụli obi ọcha onye merụkwana ibe ya arụ ka anyị na-ekwu ọnwa ara apịazi mmadụ since yesterday mmemme nke a bidoro since Thursday nwa ndị na-emeta na their homes nwe ndị na-eme na their villages dị iche n'iche ọnya ka nke ọnwa bụ nke a ji wee dị iche karịsịa maka na o bidoro na since June 10 wee ruzie na just a week to the end of the event ndị mmadụ bido na-celebrate different places invite and went and today is the climax of it and the end so I went and see now I don't know how na ndị niile bịa say now for Jesus Christ onye in Jesus name amen because one I come mmadụ esokwe n'oge ego ma nke eti ọdụ ma nke manarịchanụ ma nke mgbe pụtabanụ oge adịrọ ka anyị nwee ka gaa n'ihu biko ma nke mbịara ma nke mara isi na mma n'oge mepụtabanụ ma nke eti ọdụ pụtabanụ ndị mmadụ bụ ọ na-awụ ndị mmụọ ga-akpọ ndị mmanwụ jiri akụrụ kiri ya arịna mmanwụ ebe ọ na mmadụ azụrụ ibu kiri ya na-arụ ya mmanwụ Eguche, thank you very much. And it's a bit. Gina, in your man is a very good. Yes. Gina, PG. Thank you. Thank you. You're welcome. Yes, thank you. Nyana. I want to put that whatever. But I want to PG. Now, this is Chicago. What is the big PG of this community? Now, Mawuna Italy. 1, 2, 3, 4. Woo! All roll up, we don't put that one. All roll up, all say about that. I got one on this way. Wow! PG Manifest. PG Manifest. PG Manifest. Manifest. I know Maria can't go anymore. Now, Mamu, Tikita. Watch out this time around. 1, 2. Mamuna Bosso. We tell you. Wow. Konaka. Oh, yeah. Nemumbaria. What? Other than Ketanua. Apomo. Jelly organ. Mamu. The chairman of the committee, please invite to go on yes. Please, what's it here? I can put you on. Whatever you have the count of 3. You can. 1, 2, 3, go! Hey, I have
Mmanwụ esere bere. Osetia. Mmanwụ si anwayọ kwa. Maka abịa ọkwa pashal ka ị na-eme o. Mmanwụ si anwayọ kwa. Mmanwụ si anwayọ kwa biko kwe. Mmanwụ si anwayọ kwa. Biko ị na-ege kịta. Mmanwụ si anwayọ kwa. Oge ọ dị ego. Mmiri bụ nri. Akwa elebere iche. Unu emekwana pasha ahụ. Pụtakwa na ka ọ pịagwo dị ịtarị. Onye biko mmanwụ si anwayọ. Ya company person and check. One after the count of three, you can be masquerade. Osekia, 1, 2, 1, 2, 3, 4, 5. Wow! I can remember. Thank you. I appreciate it. I don't know. I know now. Okay, Kamaga. Kede ọkọ buru ụzọ. Kede ka esi ọkọ. Kebụrụ ya otu. Akwụkwọ weta tebụl. Afadiodo. Kedu otu agụ? Biko shift n'ụzọ mmanwụ na-agwa na mma. Nke agwanwu. Bịa biko. Nke agwanwu bịa na. Ọrụ ụlọ ọwụwa. Nke agwanwu ụlọ ọwụwa. Never na every year. Enyi m agbada n'oche n'ike n'oge na agbada n'oche. Oke ebe a agbada na bịa ihe na n'ugbo ya. N'afọ m biko. Esi ga-ekwu ihe sa gị. Alaika. Tebụlụ. Ọ dị tebụlụ na ha. Biko chọkwalo onye egwuchelo anyị adị adị pasha kedu ike egbere anyị ga ị ga-ete egbere ka enyebere egbere anyị ga ọ gaghị nche wetere egbere anyị ga bik nye onye egbere anyị ga bairo ya na shaman egbere anyị ga bairo please. Anyị ama agbụgbara tupu onye bi. Nye na chairman ekpere anyị ga bairo. Nye na ebi. Ka anyị ma na anyị ezipụga aka. Gote bik ndị kọmitii. Gote na bik n'ihu. Ya egbuchere. Sọọsọ ndị nwere ajọ aproko paramount. Na ndị NTA, those are the days when I ever. Onye aproko paramount NTA, those who look at all. Those are just saying their boss. Now go to Kirikiri, Ghana Maturu. That's right. Now get it, I will judges. Allow them. Now,
Very soon. The judges speak on men and I hear what you very soon. I am an also. That's our audience. Very soon I am. Finish your chapter. Thank you. It's number one. That's number one. Let's go. On the toilet, okay? Let's go toilet. We are going to go back. Okay, Abroko. There is. Behind the judges is no support. Behind the block. Okay, I'm done. Against disqualifications, higher disqualifying by Mambenuku Gaze Wosana. And if you are not properly dressed, you will be disqualified. It is all one of our
Broko. Public hearing, and the judges take note. Okay, it is qualified. So, and Buruku, that will equal, but in an atamon, I disqualify. I will. Oh, you saw you. Good. Also, we know we are the experts. I can't put a disqualification up with check. As of now, I get and then I want to do what I put by a ticket. They disqualify good. Best part they don't finish. They don't plug up.
Okay, agreement. They are the last. I like to say, but check. What we was here, man? What we was here, man? Is that a shit now? Okay, oh yeah, he can never command us. It's okay. How about those who don't? Those who go? Those who go with those who go. Okay, go on over. Those who go? Okay, never time for that. Excuse me. I couldn't one as judges. We go against it. A man able to paramount. A man able to paramount videos of photos. I wouldn't even article. I wouldn't even for MTA. I wouldn't even overlook for you. Ndai Morogo, I had chosen doors. I had chosen doors. So Sunday Morogo, paramount photos. Aproko on that chaleba. You know say you say no way you. And the other say here. I couldn't never. I couldn't. Okay. Ana boy. Controllers Enrique Spro. Controllers are caliber. You go to Manhattan. My name is Kanda. They go to spectacular. I'm to do our job.
A member of the judges. Even so, we began up and I do the neighbor. When I can do the rule, Obago Abadana. Or never allow them to do their job. Put that neighbor. Never now, thought. I had a good volunteer. Then I alone already. I know. Because someone now. Mama Ichele, Ichele. Our resort, but what I got to run in? Our resort. Cause of the Tikita, Ichele and respect. Notina. Can you video? More than no respect. Maybe three, Let's go. But revenge, I want revenge. Each go on. I couldn't make it also now. I'm a man who did it. Okay. I'm a man who did it. Can you get a video? Starting by Udebe. But man, I change because I'm not change.
Bonobo. Get out of there. I couldn't take it now. Mama. Hey, don't do that. What's good? Biko, iba chocolate awo. Okay, ni ya na gba ya fa fun de ti. Amama ne ti kita. Amama ne ti na. I go on. Okay. Mbaru talenti bologo. Amama buketi kita. Ikena ichele na bobo. Ichele na bobo. One. Kedichele. Don't put much. Chili. Oh, damn it. Because I am on the line in the next couple of minutes. Biko no. Ihe dịkwa na imebi ihe awọli. Ihe niile abụrụ ihe eji akpa ayala. Anụ nke kasị ewute bụ ndị a na-akasị echi bụ ndị okenye. Ka ime na ihe a ka ọ dị mma, ka ọ tọọ ụtọ, ihe anyị bịa bụ ihe anwụli. Anyị abịara ihe ịmụ aka. Biko no, Adidas, continue. Anyị na-anabata brother Mebuke Obe. Mebuke Igwe from Umunre. Onwa Agwu Nri Igbo mma. Mebuke, you are welcome. Biko ndị production ebe a bụ Aproko, Paramount, NTA, and Onije. Others should leave us. Others will go where. Ndị ọzọ na-achọkwa anyị okwu ebe ahụ. Anyị ebido mbe. Thank you.
I can't know school. Nyama 1 minute, say you go back 2 minutes. But you don't waste the time. It's Elisego. Okay, it's Aluciego. It's Aluciego, but you don't. Thank you. Osbo. Joseph Walama. You are video, 2 minutes. It does not be a whatever. Thank you. For Naka, Yawase, bye. Unakubara. And well, God, 2 minutes. I'm going to have a baby, come on. Thank you. Get Thank you. I'm going back to America. Sorry.
come on. Odenibo, ya my God. Ekonaka. Maya benebi. Ekonaka rabayo. Granted. We are going to. Hello. I'm going to get God. I'm going to hand this back over to Chairman of the event. Okay, now I'm going to tell you. If I achieve the prayer, final round of them. But we're going to take a couple of minutes and we'll leave you a chocolate and if I met the family of next year, they want to appreciate it. But I never know what free. I go to the Corona and sit down. Let's have them take that. My mayor, I recognize your presence. Agama Bonite, the chairman. Having recognized me, everybody under me. Okay? So, Nga Bonite, let Mano, I will a microphone here. What are you going to after you don't tell chief with the essence, I do. On the one call, and do Yatonia. I acquire a canary. Ile Mano. So you can Malon on the mother, carry up the microphone, no woman. Hello, Malo, Bonita line, bigger, it's a line, if an opera, you can. Okay, because the press, I know Chuego Kita. I join Chuego. So Kuno Yanyo Belefe. I recognize there few people no buying. I follow the non in Eba. Manaige Bidogodu na the special guests are in well na this event. My PG, I'm very loyal. I'm well the former ambassador Onyapa, a candidate of Party APC. Or the candidate of APC. Never mind. The progressives are working together. Ambassador, can you please wave to our people? Yes. Yes. What's up,
otu ebe na-agwa onye ọ bụ na-etete n'ụlọ. Ambassador Ainekene, you're welcome. The Mandi forces in Eba. Then, most importantly, the DG of my party. The DG of my party. You know, I happen to be the chairman of Anocha local government, All Progressive Grand Alliance, the party that is ruling Anambra State very well and smoothly. Also, George, can you please wave my people? Onyao, the engine room of Obez Avia. Let me jump a little bit to my President General. Unu believe, man, I want to believe. Honorable Sir Chief Oba Anayo Ukwatu Obez Avia. Sorry, Oba Eziafa Keko. Eziafa Keko Yibo. Eziafa Keko Nakanelome. Eziafa Keko. Obodo Kwelugo. Shilai Gaba, is your turn. My turn will come. Then the chairman of this occasion, oh yes, Mommy, the mother of Anichebe, Renianu, Nemomu, and Mekene, Nemomu, Regina Okoye, Wanyalu police, Lokiama, Onyama. Then the mayor of Anocha local government. Ezabia, ụmụlọ nọ n'etiti anyị machara mma mana ọ ya bịa anyị ga-achụ ya je ọma abịa anyị ga-achụ ya je bụ nwanne m nwoke ịmụ ya ha mụnwụ na-apụ apụ ekene gị daalụ nwanne anyị nwoke obe agụ ụba obu n'etiti adị Igbo mma nwanne anyị nwoke mana o jee n'Enugu ugwu jee bụrụ anyị naba anụ anyị yaba adọnatị ya anyị lụcha agwụ a kịta anyị alụnatị ya maka ọjọọ anyị njọ na mma n'egbughị oge ka obodo na nri wee makalizia eze abịa onye echekwe mana a na-ebu onwe na atụlụ ọsọ gụnagana onye nke ịtọ o nwere ibe ọzọ anyị ekwu mmanụ na-aka n'ọkụ agwọrọ ya emecha anyị esetụrụ unu ncha nwanne emecha anyị agba izu mana apụga must be first. Oh yes. So ka anyị kpaalụ ibe anyị na-ekwu na ọnwa agwụ nri bụ ibe dị mma aka ekpuchi ọnwa anyị ga-ewelu microphone ama na iwe APC chere ka bịa ọgwụ unu kpọnitere m chee na anyị na-achị obodo anyị nwa apụga anyị nwe obodo a mma akpọnitegodu the mayor of the local government oke na anyị gwa anyị ka iwe si kwuru na Anambra State in brief anyị wechu ego obele nwanya na chukwu adịna mma ezugo mmanwụ akara ijere akara mmanwụ ezugo ọkwa ọgọ anyị ọgọ dị PG anyị mechal politics wee na-agakwa. Oh yes, ezugo address us. Biko mma mgbaba afọ ofu n'ọbe m ka m nọ ọ na nri ka m na-aga ọgọ onye aka okwu ji wee sie m ike n'ala ọ meta ka m bịa ka mma na
eze afịa na ọba ezi afọ ka mana aga enye m ana obi biko ndị mbi ekene m ụlọ obi dị m aṅụrị tata na ihe m bịara inene taa bụ maka ịgụ arọ and ọnwa agwụ and egosiri n'ezie na nri bụ isi Igbo maka na ihe na-eme tata gosiri n'ezie na nri bụ isi Igbo and adị m very happy n'anya bụ ndị eji eje obodo n'ebe a gosi na nke a bụ nke anyị kpọmkwem. And the one thing is that Anambra Ifugo na Emugo security has improved very well. Urban security has improved. A good improvement on issue of security. And the governor of Anambra State is doing so well as far as this state is concerned. And I'm urging everybody and join hands to promote our culture, because I'm very interested in the issue of culture. Our culture is our pride. And today, Enegomania Forum and the candidates each neighbor bear witness in Hanemanandri. And all be angry as the mayor of another local government. From what he holds on now, I'm available to support him any day, anytime. Makana very soon, Governor Nabiapumbri, very soon, Ogabia, go with my phone, and Katayania Badanandri, Makanandri, for the home of Africa, and the home of Ndigo, and the home for all progressives are working together. Thank you and God bless you all. Na Koniaka, Imana government had there with Ego, Manama Bonitesi, or you Moke the money member. Okwananyana udondri iya moye nebu yan udondri je Burundi bunatala yeba bunatala yi sodo bunatala yi veji anu banchaka de charono obo se aya paftazia man udondri ejego dubute kwesa abia ibeni ne wene me amazin ka yesi so abana we so abara nni His Excellency the President General, the mayor, and the other local government. I recognize you. The chairman of the planning committee of this event, I recognize you. My friend and brother, my business partner, my intending House of Reps member, Obes Afia, I recognize you. I'm not going to be calling the mayor, I recognize you. Because I recognize you. Ambassador Elijah Onyaba. Also, we can do Kunumu. My brother, my friend, Udori, he was on the election.
niile dị iche iche narị. Ihe na-ekwu bụ na ihe ọ bụla a ga-eme ka a na-akwalite omenala Igbo, anyị ga na-etinye arụ na ya, na-eme ife niile anyị kwesịrị ime ka omenala wee na-aga n'iru. Nri na-eme ọfụma, nri na-aga n'iru. Dị afọ Enugu Ukwu na ụmụ nri niile ga na-akwado ndị nri ka ọ na ọ bụrụ na ya. Nke bụ eziokwu bụ na aka na-achị steeti anyị na-akwadokwa ife a na-eme ebe a. Anyị pụta na steeti a, anyị ga na-akwado aka na-achị steeti anyị. Ma ị nọ na pati ma ị nọrọ na pati Igbogota Abuja akwado Tinubu na-achị Nigeria. Ma ị nọ na pati ma ị nọrọ na pati ị na Anambra State, the governor says the progressives are doing what? Working together. Ka ọ bụrụ na ya. Mgbọsị election eme campaign mana tata Onwa Agwu ka a na-eme. Ịgbaka ịgba na-asọpọtụ Onwa Agwu a na-eme. Abịa m dịka onye Enugu Ukwu. Onye anụkwa n'ọgụ n'afọ ịgbaka ịgba ma ọ n'afọ eze afọ maka na mụ na eze afọ dịba mma before politics. Ka m kwukwe ya n'oge kịta anyị dịba mma before politics. Mgbe m na-eme the business na Abuja eze afọ so na support business anyị na-eme. Ụbọchị ọ kọlụ m ọnụ onwe ebe anyị ga-eje setụl ndị ọma enwe ebe anyị ga-esetụl ugwu. So ịgbaka ịgba support go Onwa Agwu this year with the sum of 500,000 naira. N'afọ chairman na n'afọ best after after PG mma tụkwasịkwa another 500,000 naira ka o wee dị ka a na-eme. Ọ bụrụ ego politiks ka anyị na-ekwu maka ọ bụrụ ego politiks ka anyị ji bịa mana anyị bịa ka anyị sọpọtụ ọrị na aka ebe na ụtụlọ ọrụ adọrọ very far. Ọkwụ na otife a na-ekwu the PG may your tenure be successful. May your tenure be successful. And may your tenure be successful. Thank you very much. Thank you very much. Biko Imakeba, can I go there? When I can on the Puego Kimeliva. On the Puego. Security. Baba, the mayor, ambassador, I'm running on existing people, I'm a contractor, not able to can support they had about 5 million. There's a Boko, 5 million. Oh my God. There's a Boko. And the emoji you got my comments are here. Mana chọrọ m ịkpọnitie mama amụteghị onye dị odidi ebube ma akpọnitie ole so ọnwa asị m aka nyọ mana aka manyọ bịa kedu ekwu ọtọ ibe Tulugola, Taluona, Esuronia, Esuronia. Bulimana could hesitate to Egana to Rogi Ujo, even out to Gijobu Respect, Egana to Rogi Ujo, even when
Onyinye Ezu obodo Ekwelugo ego a na-atụrụ ya egwu Ezu Osnego 500,000. Ezu, eche me gave me 1 million. Ezu 500. Anyway, by the time I can visit the thing or add the IF, Maka by next year, even give me and regarding you. Okay, now. Oba, you didn't go see, so you don't take his spend where go to Buddha. Onya PG, man, they gonna spend it too much. Onya, Oba, let's have a kego. We gonna spend man, Onwa Agwu Nri tentacles of this community, go Onwa Agwu Nri happen. If I am what you are not a good man. I can't believe I'm G19. Also, God will continue to bless you. God will continue to bless you. Kamponite the PG. Mana before Kamponite PG. Muomo na agwamo mu bonito ofu ne monwu. Muomo na agwamo, I walk with spirit. Mama Victor ni Jaberonie. Akwati nemeza mabulezo kwonyi meleze gabulileze mama mo. Riyan we thank you go no tata. Appreciation amaka. So kam pata. Amaro no mommy na eba. Ibe fe ja bia mommy ben rotu a. Nsu bata. Na bia kai na ano. Esie nni. Oh, when you're garana, my apologies for not expressly bowing down to Mbata. Mana, one you would go call the Akabiko. So I want to use this opportunity to say thank you for all you did for me. God bless you. God bless you, man. Thank you. Hello. Yeah, welcome. Check you very much. Hello. You're welcome. Thank you very much. I didn't want to know what you're talking. Oh, you're not DNA, be on Kita. You're not DNA. I will not do one name. Okay, one name. Oh, withdraw. Okay, I withdraw in Jesus' name. She's my sister. Okay, cheated him. I don't come for the little guy. You man, if you are calling now, if you Erika. That's not what you remember. Hello. We'll deal with you. Don't worry, bet me. I want one. You're trying to do also. You're trying to do. We'll deal with you. Sorry, yeah. And I'm a
In Agata, because I'm saying this, tell me where, but I also appreciate God. In Agata, I can have Chukuna one as a which I'm here, I know what my progress. So, oh my soul, and I thank God for you. I'm so happy for you. I'm so proud of you. God will keep blessing you. God will keep blessing you. Pick on because Ochiloso, Eri ni very joy and nobody tell me go no walk home. Emanamada bono na mo bamba. Doriliano, Idio will be a pocket always a labona buggy. Idio Babia, Obodon choking, and I am what on a buggy, Bia, Yelanyaka, Kobodoganiru, Idioba, in a Japauka. Because my pigeon. Many people. In fact, all dynasty men Onwa Agwu last week. Na email Onwa Agwu neke. Nka ule remember obelieve. Owu no be last week. Una biba Onwa Agwu. Agwu we digo. Agwu babia. President General, our mayor, support or be the go always go mad. In short, you are not going to feel to so when he no, I pull out a microphone in them. I won't get it, man. Yes, I go. And also, you 500,000, pay you 500,000. Give an aja, who gave an aja back and I can. Ozeyi dalo, Ozeyi Abagara. Biko nebu oge, ka ebodite. Biko Ozeyi Abagara.
ekene biko ka anyị kpọlitezi ya bụ eze abịa eze okpoko gịnị kwa eze okpoko ke ndị otu eze okpoko bịanụ nso maka na ụbọchị adịgo ka ọ ya adị eze okpoko achọrọ ka unu pụọ mana ọ bụ eze biko nụ one love unu ekene m unu ndị bịara abịa ekene m unu ọ nwee mmụọ na-achị ọba eze afịa ụbọchị iche na ọba eze afịa ga-ewere microphone ka onye 100 million or 200 million enwe ka onye gị 1000 enwekwa n'iwe maka ọba eze afịa dị mbụ na-eme eme mmụọ na-achị m tata si m na mbọ ndị mmọnwụ niile tata dị iche ịma na last year o nwetu anyị si mee anyị mee ndị gba first mee ndị gba second mee ndị gba third mana tata onye ọbụla kpu akwa ndị mmọnwụ wee gee m ntị mmọnwụ ọbụla pụtalụ tata bụ wina enwere onye bụ loser ma ndị pịara agba ma ndị apịara agba ha ncha niile bụ winners ọkwa ya so a sị na ndị mmọnwụ dị 25 so ihe ọba eze afịa ga-eme site na ike nke Chukwu bụ na 25 of ndị mmọnwụ anwa kịta onye ọbụla ga-eji each person 50,000 ebe akọ ya pụta 1,250,000 ebe a chukwu ike ọba eze afịa lụ site n'afọ nna na nke ọba na nke mmụọ nsọ
God bless you. Thank you. Afam bụ Prince Ifeanyi Onyeso. Ahụ chairman Obagu village ya a na-anọ kịta eme ihe gbasara agwụ a. Ahụ chairman committee ndị na-eme agwụ a. Wụrụ chairman ndị na-preserve culture and tradition of Nri a na-akpọ Omenala Association. Agwụ naturally in Igbo Nri spirituality we are influencing the present Igbo spirituality. Agwụ were deity and I observe within a period between June and July in the Gregorian calendar. In the lunar calendar or onwise ọnwa ahụ tụọ agba na ọnwa agwụ atụgo. Ọnwa agwụ ahụ tụrụ anyị ji mebe agwụ a anabago ka onye ụzọ maka ọnwa ọzọ ya atụrụ. So n'ọnụ na ọnwa ahụ ka anyị ji eme this celebration wee fela agwụ goodbye. Naturally, agwụ na onwe ewu spirit dị connected with prophecy. A na-afụ ndị Nri as a generation of priests. So that authority of priesthood the inborn n'ime onye Igbo ọbụla now so to say maka even Nri ji azalụ the custodian of Igbo culture and tradition but Nri kụzili these values introduce ndị Igbo niile n'ime. So na agwụ ahụ na dị responsible for that priesthood prophecy na esonyawa agwụ. Ọ bụ na enyekwara ọfụma when onye agwụ dị n'arụ is growing up, it turns into something else, which is also biblical. Human prophets in the Bible, they sometimes are being seen as mad people at a certain period. So onye agwụ na-eso ela ka esi arịa asị na agwụ na-abịa. If I name it today, igosi during that agwụ period, ụmụ ikolobịa young people akọchago ugbo na-eche a harvest ife akọchara na and a period of joy also for them, for every other person. So a period of celebration. Ji awa akọcha ka agụrụ arọ eze kele onye ọbụla ji all time anyị dije gwuftie na eluwego. During this period actually a period agụ na agụ mana a period of expectation also of a bountiful harvest. So young men celebrate this before eme ọnwa asatọ. N'ọzọ kịta alọchi lọchachi amacha ifeji ọkụ eme ọnwa asatọ. So every month is significant for every Igbo person. So tata wa agwụ ka anyị na-asị ya nọdụ mma elikwe anya. Agwụ na-ebute not just the spiritual awareness agwụ na-ebutekwa ife ọma, good luck, brings a lot of good things. So the normal traditional thing back in the days were not a period young people gather and enjoy themselves massively with expectations of the harvest in the front. Onye ka emecha sị na agwụ ovute anara eliche nke ovute ọzọ. So na agwụ ka a na-eji ime taa nri eme agwụ taa anyị wee na-ekpe ekpere na agwụ aghara ime anyị na agwụ ka anyị eme anyị mechie agwụ anyị eburu ngọzi dị na agwụ progress ya na agwụ bụrụ the unity n'ọnya ka mkpa. That unity na-anatacha mechaa agwụ edulu ụmụazị kelekele ụmụazị anyị alụchagola agwụ edulu ekpecha ndị ya eje ebe ya eje gbabọị ebe ya eje mụọ ọlụ. That thing guarantees the prosperity of ndị Igbo or the core secret of our prosperity. Any community kwụsị that apprenticeship system eji mara ndị Igbo, it will take time. It won't take much time. All time can take anyway. But after a while, that community will go into poverty. Anyị akara certain civilizations jaa akwụkwọ mana ndị Igbo mana anyị na-ekwute ọnụba ịkpata ibe anyị na-eli because onye kọta onye nwanne ya onye bụ ụzọ ogosi nwanne ya. Kịta anatacha agwụ eme meeting asị onye ngwa sowe onye na alụgolu ya agwụ ọghọgolu nwoke oluo imugosi ya ibe ị na-eme. Probably after 7 years, he settled where. That's how we grew in the past. Unfortunately, what anazi emie, kesi emie, what are primitive. Manina anya ofuma, any community Motalian, even Monday Motalian akani, undi Igbo na-emienu. They will prosper more than us. That's a very simple thing. So now I jukwa na call on that love, melu, that bound. Meloja wana tacha. Enwere onye na-agha, ọ bụrụ onye asị, rafukwa nwa n'olu ozuwori no. If I am really a agwụ alụchala agwụ adịgo sure na ọma mkpa aghala
edulie bụ ọlụ oyi pudewe ka ibi esi eje olu onye dulie na-akụzieli ihe ọ na-eme whatsoever emechaa ya prosper nyenwa mechaa ọkụzikwele onye ọzọ ya mechaa ọkụzikwele onye ọzọ ọ ya kpatara ndị Igbo bata ime particular line asị ihe na line awụkwa ndị ọrụ okwu nwe line awụ ndị Erinwe line awụ ndị Enugu nwe gịnị mee onye na-urute nwanne ya emegide ha control wee particular line of trade ọ ife eji malụ ndị Igbo and anyị na-ayọ biko ka etinyekwa anya na ya because anytime anyị bido neglect ya our poverty ka anyị na-emepere ụzọ ka ọ bata. Thank you. Afọ m bụ Chukwuemeka Ezan ọmụwa eze mmụọ Ekenri. Ihe anyị na-eme n'ụbọchị tata bụ agwụ nri ka anyị na-eli. Ihe a bụ ihe eji wee malụ nri ụwa niile. Agwụ bụ ike ụwa mmadụ. Enwe okolo agwụ, nwa agbọghọ agwụ. Ụfọdụ na-eche na agwụ sọ dibịa. Mba, onye ọna dị ndụ nwere agwụ. Nwoke ọbụla nwaanyị ọbụla nwere agwụ. Na onye dozie agwụ nke ọ kpatawara ya ihe, onye dozire nke ọ tara ahụhụ. Agwụ ezigbo ihe onye kpata eji eri n'olili ya. Ị na-anya ịfụ na n'ụbọchị nke tata ya dịka ọ ya dị iche maka na a na-enwe upgrading every year ọ na-eme upgrade ka ọ dị n'arọ a ama na nke arọ a manarị nke last year anyị wee na-ekpekwa ekpele na nke next year ya amanarị nke this year maka na ilu na ụwa niile ihe niile nọ na nri apụrụko ọgị nwa ọgị na-eji utie out ụmụazị nri niile ebe onye anọ na ma ndị nọ Europe ma ndị nọ America ma ndị na-Asia ha niile join up ụfọdụ nọ ha na-eri agwụ nke otu anyị si eri ebe a ọ ihe eji wee malụ nri so na ekpele m bụ na akpụta anyị emechechi ọkọrụ mmiri ị na-anyị fuo na weda dị well dry and ekpele m bụ na onye ahụ na-batalụ nri n'ụbọchị taa ukwu o ji wee bata mmalụ mma nke ọ ga-eji wee na ya amanarị anya bụ ihe na ekwu okwu ya n'ụbọchị taa. Onye nri ka mbụ ụbọchị tata mmemme omenala ndị a na-eme agwụ taa ka mmọnwụ niile dị na ndị ya na njirimara obodo ibe eji malụ ndị Igbo ibe eji malụ ndị nri ịpụta na-eke tata ịhụ ka mmadụ si aka eze azụ nnene ibe a na-eme taa ndị isi obodo oyibo ibe nata karịrị maka na ibe anyị na-eme kwa arọ wee na-asị na ndị niile nata nne ụba ji wee nata nke ha eji na ya agbanarị Chineke nna ya gozie onye ọbụla bịara ebe a ọra na eze bịara ebe mba niile maka na ọrọzọ ndị nri na ebe a ibe bịara ebe a olu na Igbo ndị ibe nri na-adị mma ebe a bịara ka ha nene ka nke arọ nwa dị ibe anara akọ nke ọ na-adị n'ọnụrụ isi Igbo wee sị na ọ ya adịla anyị mma. Ọnwa agwụ bụ ndị nri anyị wụ ndị nri na-eli ọnwa agwụ Jun ọbụla ka anyị ji eli ọnwa agwụ anyị anaghị emefu ọbara anyị achọghị ndị mba ka ha bịa soro anyị mewe kwuwe mmadụ anyị anaghị agba egwu ife anyị na-emewe obu aṅụrị ọ na-amanarị Krismasị anyị wee mee nye tata wee were obu aṅụrị wee na-ana ụkwa ka anyị na-eshi a na-eshie anyị na-eli ndị ahịa na-abịa na-azụ inebe anyị ihu ka ebe niile na-azụ bụ obu aṅụrị ka anyị ji emie ọmụ nwa oke sike na ana nri ndị mba dị iche iche bịalụ ya n'obodo nri a onye bụ onye isi omenala anyị wee wụrụ aka ekpuchi ọnwa anyị wee na-asị Chineke dowie ndụ ana nri dowie ndụ na ọ maara ihe a na-eme ebe niile wee na-asụ gbogbo aka ekpuchi ọnwa onye eso ibe anyị onye eso so omenala ya ọ kwụ ọtọ kwulu n'eziokwu mgbagha adịrị ya ọnya ka ana nri ji wee na-eghe ọkụ anyị emechigbo onye nwa agwụ ka ọ dịrụkwa arụ ọzọ ka emekwekwa ya ka esi emie ọnya ka anyị na-eke na nri anyị na-eke nri ka o duru anyị nke ọma so ọnwa agwụ anyị ohitiri ehiti karịa Krismasị anyị na-emie ọmụ nwa kesike na ana nri onye isi omenala ahụ ihe anyị onye eso aka ekpuchi ọnwa ọchụ ndị otie wee bịa